how were the chances of it? If you go to one in the China, West Nigeria, you have what's the upper this year? Why? You know, one way would check it. I would check it. Or that trouble, you know, the pocket in us. And you will check it. Hallelujah. You can get it. When you get in a tournament, you don't have to take one wire. You know, not near the channel. You won't know the channel. What you got the channel? One guy mentioned it. You know, not only got officer and America. What can I make a case of me? I wouldn't make it as a joke. I would have no background. Only my house. When you know where you go, locals. I need to get it in here. We never so good with you. Can't get it. I did have one. When I want to chase you on the channel. When you get it, do not another. Then you can only do that for another. I cannot touch you in one. You can never do it one, and I'm going to check it. Now, and I will sell it. Okay. What's up, Chukwu ka anyị ga-efe Chukwu ka anyị ga-efe ụmụ Biafra ga-efe gị Jehova Jireh. Echeta obi esi ike ugwu nke a na-arị na-atụ egwu ọ bụdụrụ ka anyị ga-efe ọ bụdụrụ ka ndị Igbo na mba ụwa niile ga-efedo ọ bụdụrụ ka anyị ga-akpụ isi ana were nye n'ife nke kwadoro anyị Chineke nna biko bịa lụọdoro anyị ọgụ lụọrọ anyị ọgụ anyị na ọgụ nka ife a bụ ọgụ nke ime mmụọ Chineke mba ụwa niile megide achọghị imegide ụmụ Biafra achọghị imegide ndị Igbo Chineke bikodo ọ bụ sọsọ gị ka anyị nwedoro ntụkwasị obi anyị dị sọsọ gị bụ Chineke nke anyị na-akpọrọ isi ala na-enye eziokwu adịghịzi n'elu ụwa bụ Jehova biko kwa eziokwu anago sọsọ gị nwa ka anyị nwere ntụkwasị obi anyị niile Chineke biko bịa dị lụọrọ anyị agha lekwa akwa maazị Nnamdi Ukwu mbere n'ime ụlọ kọtụ Chineke n'ụlọ ikpe Chineke nna bikodo Chineke nna bikodo lekwa akwa nwa orugu nwoke maazị Nnamdi Ukwu Kanụ Chineke bikodo Chineke mere ụmụ Igbo ebere mere anyị ebere asị m ha nwede obi nwanne nwee obi Chukwu mba ụwa niile mere anyị amara Chineke biko kwa medụrụ anyị amara ka mba ụwa niile mbịa n'ala Biafra bịa n'ala Igbo were isi ala nye gị mara na Jehova n'eziokwu gị na ọ bụ n'eziokwu ka anyị kwụ ebe onye nsọpụ na-eleli aha Jehova mana onye onwe ya kewere isi iyi na mmiri ya onwe ya mekwara ka osimiri niile nke na-eru eru mgbe niile ka ọ takọrọ ya mere bilie Chineke bie ọnụ gị n'ikpe Chineke nna biko gadu bie ọnụ gị n'ikpe a ma lee onye ọbụla nke nọ gị iwu Chineke n'ebe dị anya ga-ala n'ihu gadu kewere anyị oke osimiri uhie Chineke nna ọ bụdụ sọsọ gị ka ụmụ Biafra ga-efe onye nke maazị Nnamdi Ukwu Kanụ na-akpụ isi ala na-enye nna akpọkụ n'ụtụtụ ehihie n'abalị Chineke bikodo bịa hichie nwa orugu nwoke anya mmiri a ọfịa anyị na-arịọ gị good morning, good afternoon, good evening, good night to some of you. I said from here is almost good night. Today, please, today's program is going to be different because I want to talk to my people. I want to talk to especially the Igbos, Biafrans. These are the people I want to talk to today. Igbo ndị mụrụ nze mụọ ọzọ Igbo nwere ebu nwee mpụ ụnụnwa ka m chọrọ igwe okwu tata. Please, before we continue our program,
please do us a favor. Subscribe to this channel. Subscribe to this channel. As you are doing this, you are helping the channel. You are helping us to grow up this channel. This channel is where we are going to be standing every day, on our mic, speaking the gospel of truth, the way our leader Mazi Nnamdi Kanu was speaking it yesterday at the court. That is what we will stand here. Oziokwu nke Chineke, eziokwu nke na-atụghị mmiri ife anyị ga na-ekwu here. As you are doing that, as you are subscribing to our channel, joining us on this program, as you are sharing our videos, I say may God bless you. Asim Chukwu okike abịa ma ya gozie gị gozie ọrụ aka gị n'ife ọbụla ị na-eme n'afa Chukwu okike abịa ma ise. Welcome men and women. Welcome good people all over the world. I welcome good people of Igbos. Please, I welcome you people all. Today's program, where I started with this music is because of let our people kandi Igbo ngeji okwu Igbo maka ndị nnachi okwu tata bụ ndị Igbo. Fenjuwe na-akpọ egwu a tata bụ achọrọ m ka ndị Igbo nwekwenụ nke a na-asị nwekwenụ obi nwanne. Enwere ndị Igbo ndị nka bụ ezigbo mmadụ. Ezigbo mmadụ ka nọ n'ala Igbo. Yes, enwere ezigbo mmadụ ndị believe na justice and the equity and the fairness. O nwere ndị Igbo mma na na-emekwa ha mfu ife ọjọọ ha akpọ ife ọjọọ. Ha mara na ife ọjọọ bụ ọjọọ na ọ jọrọ njọ sikarịa nkakwu n'usi. Bikonu Igbo mmụrụ nze m ọzọ, ọ bụ nụwa ka m na-akpọ n'ụbọchị nke tata. Bikonu, ife m ji na-ekwu okwu a bụ lekwe anya Mazi Nnamdi Kanu. Ama m na o nwere ndị Igbo na-ekweteghị na ọgụ anyị na-alụ ọgụ Biafra, but na at the end eziokwu ga-akwụ ọtọ. Ha ga-ama na ọgụ nke anyị na-anọ na ọ bụ ka ọ dịrị anyị ma ndị Igbo na mma, dịrị generation anyị na mma, dịrị ọbịaniru ndị Igbo na mma, na ọkwa na abụkwanụ ọgụ Mazi Nnamdi Kanu na-anọ. But ama na ndị nkwe na ndị ekweghị bịara bata ọgbaghara adị na anyị ekweghị na Biafra na anyị ekpere na Biafra. But asị m ka anyị dowe na ife niile n'ofu ebe. Ndị Igbo, let's keep everything aside. Ya bụrụ ka esi ekwu asị ka ife niile ntara n'abalị ka ọ bụrụ gịnị anwụnta. N'ife m ji na-ekwu Igbo ndị mụrụ nze m ọzọ, ife m ji na-ekwu okwu a tata bụ Mazi Nnamdi Kanu ine na-akwa Maazị Oru Chineke, ine na-akwa obere n'ụlọ ikpe. Obe ha akpa na o nwere ife ọjọọ mere. Obe ha akpa na o nwere onye ọ napụrụ nke n'ike. Mba, n'ife ọ na-achọkwana bụ ọganiru nke mụnwa, ọganiru nke gị nwa mbụ onye Igbo ebe ọbụla ị nọ mba ụwa nsọtụrụ isi. Bụ na akwa obere onye Igbo ọbụla ife ọma na-adọ mma, onye Igbo ọbụla nkwetere n'eziokwu, onye Igbo ọbụla mma na ọfụ ife ọjọọ si kpọ ya ife ọjọọ, akwa Mazi Nnamdi Kanu metụta gị n'obi. Ndị Igbo, ndị ezigbote ndị Igbo na mba ụwa niile, bikonu akwa Mazi Nnamdi Kanu metụta unu n'obi. Asị m unu kwetere n'ife ọ na-eme o, unu ekweteghị n'ife a na-eme. Nwa m ji na-ekwu okwu abụọ maka ọkwa mfụrụ ebe a na-atụsi ọkụkọ na-achị ya, matakwa ọkwa rotakwa na mbọsị ife mmemme ruru afụ ha ọkụkọ ọkwa a ga-anwụtakwa ọkwa mee gịnị tụsịa ya ka esi tụsịa gịnị ọkụkọ. Why? N'ife a mere n'ụlọ ikpe a na this kangaroo court of Nigeria, ife a ha mere there, unu onye na-ebe ọ nọ na-amụ nke ọzọ ji wee mee a na-amụ Mazi Nnamdi Kanu were na-eme ife akaja n'ụlọ ikpe. Onye Igbo ụkwụ nsiri ike, okwu ruru n'ọnụ, anọdụ ebe ọ nọ were gbaa nkịtị. Asị m ya gee ntị.
na ife maazị na-aga through today, ife ọ na-agabiga tata, who is the next? Onye bụ onye ọzọ ọ ga-abụ, because of na ma ndị Igbo ebini ha ọtọ n'ụkwụ ha were mmefu ha ji eburu ndị Igbo were si enough is enough, nwanne n'ife na ozugo bụ na ozugo, si ka nọdụ ewere maazị Nnamdi Ukwu Kanu na-eme ife akaja niile dị iche iche. Chineke onye Igbo nke aha anọdụ obi aṅụrị na-akpa ya, ọ na-akpụ na-abịa ya ohie ụra. Asị m Chineke nna biko kwa, asị m Chineke na ọ bụdụ sọsọ n'aka gị ka anyị ma ndị Igbo, asị m na ọ bụ sọsọ n'aka gị ka ndị eke mkpere na gị mgbabadoro, ekpedine ka ihere mma anyị, ekpedine ka ihere mma anyị, na gị ka anyị kwenyere, na gị ka anyị kwenyere, na onwedughị chi ọzọ nke anyị nwere ntụkwasị obi ma ọ bụghị na gị, onweghị chi ọzọ nke anyị na-akpụ isi a na wee nye ma ọ bụ sọsọ gị ma bụ Chukwu okike abịa ma ọbasi nke m bi n'eluigwe. Onweghị onye ọzọ anyị nwere ma ọ bụ sọsọ gị. Bikodo ọ bụ gị nwa ga-anọ n'anya ọgụ a. Ife abụọ bụ ọzọ ọgụ nke anụ ahụ, ife abụọ ọgụ nke ime mmụọ. Chineke anyị na-akpọ gị, Chineke ndị Igbo, Chineke ụmụ Biafra, Chineke anyị na-akpọ gị, bikodo bịa lụọrọ anyị ọgụ a, maka na eziokwu anaghị, onweghịzi ebe a na-ekwuzi eziokwu na eziokwu erugo, because of na ikpe eruo n'onye Igbo n'aka. Look at nke akpọrọ eze ndị Igbo na Ajawa State. Look at what happened. Ndị Igbo keep quiet. Look at maazị Nnamdi Kanu, anya Igbo ndị afọ ụzọ unu anọdụ ndị a na-eme because of na ndị a nsọ si dị n'ife ọjọọ ha na plan n'isi maazị Nnamdi Ukwu Kanu. They want to use maazị Nnamdi Kanu were senduo ewu na ọkụkọ. Mbụ onye Igbo ịkpatara ego, Igbo a big man, Igbo poor man. Ọ bụ a strong message ka Fulani nchọrọ send to you. Unu ekpene ka ụdị ife a mmezuo because of ha mee ya nwe ife a, gị nwa na onwe gị nọ ebe ị nọ were gba nkịtị, ife ọjọọ na-eme, ife ọjọọ a na-eme, nga ewetara abịa n'ụlọ ikpe eweta iwu akpọgharịa ya isi n'ala maka gị na o ruo n'onye Igbo n'aka, o ruo maazị Nnamdi Ukwu Kanu n'aka. Ịnọdụ ebe ị na-akụ aka, ị na-ekpere n'ife ọjọọ. Chineke nna bikodo, onye ndị otu asị gị Chineke mere ya ebere, Chineke mere ya ebere, mere ya ebere maka na ụmụ gị ewu. Chineke nna biko medụrụ ndị Igbo ebere, merụ ndị Igbo ebere, mere ndị Igbo ebere. Ha nọdụ idu ife a na-eme, ha agaghị ebininwe ụtọ. Igbo should come together and rise up. Know that injustice for one Igbo is injustice for all. Because of ndị atụmatụ ọjọọ ndị a na-atụ, Chineke nna, atụmatụ ọjọọ ndị a na-atụ maka ego bribery. Anaghị m akpọ ndị Igbo ndụ, ana m akpọ ezigbote ndị Igbo nkwere n'eziokwu, nkwụ n'eziokwu, mma na eziokwu dị mma okwukwe. Ọ bụ unu ka m na-akpọ, asị m unu bikonu, asị m unu kunienu, asị m mmụọ ala Igbo nji wedu ebube, bikonu kunienu, bịakwanụ ga-arụnụ maazị Nnamdi Kanu ije, maka ife nke akarịgo ije nke anụ ahụ. Ife abụzi ọgụ nke ime mmụọ. Chineke biko, ọkwa gị na-anọ ebudo agha nke ime mmụọ, asị ga-eburu ya agha, ga-ebuweduru ya agha. Chineke bikodo, ọ bụdụ gị ka m na-akpọ n'ehihie, ọ bụgụ ka m na-akpọ n'ụtụtụ, ọ bụgụ ka m na-akpọ n'abalị, na ife nke abụgo ife nke Chineke nna na ndị iro agbakọ n'ọnụ, ha agbakọ n'ọnụ na-achọ imedo orugu nwoke, ha na-achọ imedo orugu nwoke. Chineke nna ekpekpene ka atụmatụ ha njekwukwe ha ebe ọbụla nọrọ wee kpa nkata ha. Chineke asị m atụmatụ ha niile jekwa onye na ha hara wee kpa nkata ka e wee megide orugu nwoke maazị Nnamdi Ukwu Kanu. Nke ọbụla nọrọ were kpaa ya, igetere egetewu ịnọ nga nọrọ wee gba izuzu. Ndị a niile ntinyere maazị Nnamdi Kanu n'afụfụ a n'ife ịgba anya mmiri a. Chineke ndị a niile mgbara izuzu gbagide orugu nwoke a, aka ya ndị ọcha, ịkpọpụtara maka ije nwere onwe, ịkpọpụtara ka o were zọpụta ndị Igbo, ịkpọpụtara ka o were zọpụta ndị nke ya. Chineke bikodo, onye ọbụla aka ya ndị ya, sị m Chineke nna, ekwekwele ka onye ndị otu ahụ mfụ ọganiru na ndụ ha, ekwekwele ka ndị ndị otu ahụ mfụ ọganiru na ndụ ha, ka ọ bụrụ an were ana were zere mmiri. Chukwu nna, ha werekwa ana zere mmiri. Ndị a niile nọ na-enene anya mmiri na-agba maazị Nnamdi Ukwu Kanu n'ime ụlọ ikpe, obi aṅụrị na-akpa ha, onwe enweghị ike ibinye ọtọ, nwe na-aṅụ nkwụ. Chineke nna biko,
asị m ndị otu ahụ ha werekwa anazere mmiri n'ụtụtụ ha werekwa anazere mmiri n'abalị ha werekwa abazere mmiri n'anyasị Chineke ọ bụ ife m na-arịọ Chukwu okike abịama ọ bụ gị bụ Chukwu nke anyị nwedoro onwedu chi ọzọ biko bịa lụọrọ anyị agha ife abụ agha nke ime mmụọ Chineke ife nke abụọ ọzọ agha nke elu ahụ where a system of government is corrupt then by even an old man who call himself an advocate doesn't know what law is all about. Ndị Igbo na-agba nkịta na-akụrụ ife ọcha aka. Old man, look at akwa Maazị Nnamdi Kanu mbere biko geenụ ntị ka ọnụnụ maka o nwere ike nwenye na-anụ ha akwa obere Chineke biko. Please, as you are watching this our program, please do us a favor. Subscribe to our channel. Like our videos. Join us on this platform. Invite your friends, invite your brothers, invite your people around you. Invite them to this channel. As you are doing this, I say, may Chukwu Okike Abịama gọzie gị. Bless you. In the name of Chukwu Okike Abịama. Ise. Kwekwere m ise na comment section biko. Let's listen here. Oh, maka na ọ bụ onye Igbo ọ bịa mere m ji na-akpọ ndị Igbo tata n'ụlọ ikpe ka a na-ekwu ife maka na ọ bụ onye Igbo ka eji na-emegide ya. And this court doesn't know the law, that is the fact. Poor knowledge of the law is killing Nigeria. Poor knowledge of the law, they don't know the law. This is a federal gazetted law of Nigeria that says here that the chief judge of Nigeria cannot tell Bitanyoko what to do. It's here. It's your law. Just obey it. That is why I do what I do. I agitate for Biafra. I agitate for Biafra, my right to agitate. My right. They turned it from peaceable felony now to terrorism. How? Stop talking when I'm talking. Sorry, sir. I am an educated man. I can't show them the petition for the simple reason that if you show it, what the judge said was that the case file was. I don't recognize anything Bitanyoko said today for the simple reason that she has no jurisdiction to crime. None whatsoever. I came out of courtesy and respect. Please do us a favor. Subscribe, share our videos, join us on this platform. As you're doing that, I say, may God bless you. Today, because the lies are too much. The lies are too much. I sent a petition to NJC. I don't want to talk about it. Justice Bitanyoko is using her position for personal gain. For personal gain. Her son and her husband are facing corruption charges. Oh. And they told them that if they convict me, this is what happens. You can see it. They don't want the truth to come out. Nobody wants the truth to come out. Nobody wants the truth to come out in Nigeria. That's the problem. Are facing corruption charges. They sent her to my case so they can release or smoothen the pathway. How about your local? Kene mo ka happy kwupụta eziokwu. Ka eziokwu hapụ ịpụta eziokwu Chineke ka ọ hapụ ịpụta ha agbanyụ ọkụ.
meaning in the judgment ceremonies concerning the disobedience to superior court orders. Supreme Court said you are biased. You are against this man. You should not have revoked his bail. Nigeria went to Kenya and kidnapped him. These things are in the public domain. Why, therefore, are they insisting on trying me? A court order was entered. In that very court order, it was said very clearly and simply that he is no more. No. That she. Ndị Igbo, unu anụgo n'elu. A chọrọ ijizi Maazị Nnamdi Kanu were mee inye m nke a menye gị nke a. Ndị Igbo agba nkịtị akụwa aka n'ahụ na-akụrụ ife ọjọọ aka. Ụdị ife a na-eme n'ụlọ ikpe. Ụdị ife a na-eme n'ụlọ ikpe. Ana m arịọ ndị Igbo bikonu, all good people of Igbo, ndị Igbo, good people of Igbos. I know we still have good people that have human conscience. Ana m arịọ unu bikonu, kunienu, kwuo n'okwu. Ọ na ife ọjọọ. Anyị ma na ndị ekunu na-akpọ ndị gọvanọ sikwa na asị ha ndị ka ha anaraghị aka azụ onweghị ife mgbasara. Ọ bụ ha nwadoro Maazị Nnamdi Kanu ebe ọ nọ tata. Because of one ji na-ekwu ife a na ọ bụ gọvanọ so elite gị sikwa na asị ọdụri ebe ọ nọ. Gwakene m ife a ga-asị na Maazị Nnamdi Kanu na mere. Gwakene m ofu mkpụrụ ife ọjọọ a ga-asị kịta na o mere. So ndị Igbo hụ na ọhụ dị a na-agagharị. Ndị Yoruba nwere ike ikwu ife ọbụla ha like n'isi n'ọnụ ha na-agọsịsị onweghị na-ajụ ha ese. Maazị Nnamdi Kanu abụrụ maka nke maka na ọ na-ekwu eziokwu Chineke. Ọ na-ekwu eziokwu nke mba ụwa niile na-afụ n'anya. Ọ bụghị na o nweghị ife o kwuru kịta na-asị na asị dị n'ime ya. Ọ na-ekwu eziokwu ka ọ dịrị ewu mma, dịrị ọkụkọ mma, dịrị nwaanyị mma, dịrị nwoke mma. Biko kwanụ ndị Igbo, ndị a mma na ife ọma dị mma. Bikonu, munu kwere n'ife a na-eme o, munu ekweghị n'ife a na-eme o. Bikonu, kunienu ka a mara otu a ga-esi were kpọpụta Maazị Nnamdi Kanu. Na ndị iro gbara gburugburu, o nweghị ife ọzọ ha na-achọ, na ha chọrọ iwe inye m nke a ma enye gị nke a. Unu afụgonu nke unu na-akpọ onye ọkaikpe Pinta Inyaku. Unu afụgonu ndị ka aha narara aka azụ obodo Naijiria. Ife ọjọọ, mpụ, arana na ibe ya enu. Chineke nna. Bribery everywhere. Corruption everywhere. Ịmakwa ego na-akwụrụ this judge. How much did they pay this judge for him? Because of this one is no more. This is persecution. They are persecuting Maazị Nnamdi Kanu. And if you are an Igbo person, if you as a freedom lover, keep quiet. This injustice is going on and you keep quiet on this injustice. Where corruption is the highest order of the day, you keep quiet. Asim Chukwu Okike Abiama, ya netekwe gị. Asim onye mme mma, ya na mma ga-ana. Onye mme njọ, ya na njọ ga-ana. Ọ bụ ife m chọrọ ka ndị Igbo, ndị ọma na-ege ntị. Ọ bụ ka unu nụrụ olu m. Ọ kwasị na ife ya ntị na-eti mkpu. Abụọ na ọ bụ ka ife nji ya ngha ya, betu na ọ bụ ka ụwa nụrụ onu ya. Ndị Igbo, kunienu na ife m na-akpọkwa unu. Biko kwanụ, ebe onye unu nọ na-arụ nweta ozi ya, asị m unu from ebe m nọ, ọ bụ good night. From me, from here is good night. Please do us a favor, subscribe to this channel. Subscribe to our channel, USB Gospel. Subscribe here. Share our videos. Drop your comment. As you are doing that, I say may God bless you. Asim Chukwu Okike Abiama, Chinka anyị na-efe, ya gọzie gị. Gọzie gị ebe mkpụrụ iche n'aha Chukwu Okike Abiama. Wee duru m ise na comment section. Ise.